Igbo mmanụ mụọnụ zụọnụ ịma na ije nwoke dịka ezi a na-aza n'ụgụrụ, ị na-aza ya na-efechi. Ọchịcha chọrọ ya vukwere mma na egbe gaa ọgụ kama ya agakwa n'ọgụ na-ama ọkụkọ, maka ọgụ na-ama ọkụkọ erie ya ka nri. Ihe dị ike ka dike ji achụ dike ọsọ. Ihe ejikwa na egwu ọnwa ahụ ka ahụ na ahụ mekọta, ọnwa na-agbala ama mmadụ niile. Ilu Igbo ị ga-enweta ya na www.amazon.com. ịnọkwanụ na Naịjirịa, ị ga-enweta ya n'Ụmụahịa ma ọ Lagos. N'Ụmụahịa, zigara ozi na ekwentị 234-703-755-7393. ịnọ na Lagos, ziga ozi na ekwentị 234-803-302-1680. ị ga-enweta nke gị. Ilu Igbo, maka ndị chọrọ ịmụta otu esi atụ ilu Igbo.